Bobi Igbo ekele m unu. E nwere ozi m natara ugbu a na ụfọdụ ndị na-asị na mkpụrụ okwu Igbo ezughị ezu. Ajụjụ m wee buruzie nke a, ebe isi na mkpụrụ okwu Igbo ezughị ezu, nna ahụ ole ka ị ma? Mkpụrụ okwu Igbo ole ka ị ma? Ka ọ bụ nnọọ onye mepe nnọọ n'obido tụwa ihe dị ya mma maka na unu hụrụ ọwa mmekọrịta ọha na eze nke jichi ha ala ike nnọọ nweta ekwentị n'obido kọwa inyo. Ị na-asị m na mkpụrụ okwu Igbo ezughị ezu, ole ka ị ma? Chukwu na-azụ unu bụ na adị ekwu ihe dị otu a n'ihu m maka ịkọrọ inyo ga-abịa m n'akụkụ. Dịka m gwara unu na mbụ, anaghị m alụ ọgụ mana ana m akwụkwọ ọkpọ. Emeela m ya ka o doo unu anya na aka m abụọ a nwere ihe ha na-arụ. Ị hụrụ nke abụọ aka ekpe m nke abịa ịkụba mmadụ ụlọ ọgwụ, mana onye m kụtara nke a kwesịrị maka o si adị. Igbo na-asị na ọtụtụ okwu adịghị n'ụka mgbede, uche unu dịkwa ya o. Agwala m gị ya o. Igbo na-asị na atụọrọ ma ya amara mana atụọrọ ofeke ofenye isi n'ebe dị ya mma. Pụtawa n'ezi n'ụmụamadị na-eche unu.